I will discover talent fa. Na fa bụzi ndị ọnọ n'ụlọ wee malife zụrụ n'afịa. Fa wee nọdụzie na befa wee na-enejelibe onye ọzọ anya. Ndị ọnọ n'ụlọ malife zụ n'afịanụ n'ọfa jezi tọ n'afịanụ owu salifa n'enu ụwanụ pamali na-egwu malifa manụ Chijioke onye ada n'iti egwunu echi niile fakọlọnụ wee jebezienu asịrọ na Chijioke meli nke anụ asị na omeli nke ọzọnụ maka gịnị nwata kpakali otu a na nkwụ asị na ọbalị na ajọ ọfịa unu amazi ife nna emego unu malinu anyị si unu jee chọọ na agọlụ onye na-enwere ọrụ bụ onye agụụ ọfịfe mmadụ nọ ga-eweli maka gịnị ọchịchị Buhari siri ike ya ka faji wee tibe egwu ngwa jee chọọ na agọlụ owusa nwa agaghị otibe egwu jee chọọ na agọlụ onye wụsara otibe egwu onye chọgidezi ife ọgalụ ọbụrụ otibe egwu na Chijioke tiri egwu mmadụ niile ama eti egwu Chijioke bụ onye atara egwu mara amanụ ọ bụrụ ndị bụ chigelu ngaje chọọ na-agụ ọlụ maka owusa nwa agaghị otibe egwu onye egwu mara egwu malianụ o si n'ime Osadebe tiri egwu ụdị ịba ka taka diọma fa tiri egwu Oliva dị kọgbe n'ọbụ egwu nkwa n'ụwa nke anụ ife onye ọzọ mere wee na-aga n'ihu akụlụzi abụ ife pa ga-achọ ka fa merezie maka na onye ntaji anya na onye asịrị na ya nwa afụfụ maka na ụnụ ji Chijioke onye ada na-eti egwu mana Chukwu mere Chijioke eze na mbụ na nkụnụ na-emezi na mmiri ka ụnụ na-agba n'okwuta ndị gwọrọ nsị agwọsigonu ndị kọlọnụ ka na-akọkwanụ Chijioke onye ada na-ebe alụsị nwe egwu ike mụ nwa mmasị eliwe onye Ọnịshanụ material onye ọma sogwabili na anyị nje mgbe egwu ekene deli ndị fansi m ndị fụlegwu Chijioke n'anya asị m na ụnụ ga-adị ka echi maka echi ada agwụ agwụ kecha ọ na-aga ọrụ obusa nwa agaghị otibe egwu onye gbagide ọsaja na labanụ ọ bụrụ igbo mebe buru igbo abalịalịbanụ ụfọdụ rugide ọrụ na vileji fanụ papụrụ ibe papebe tiri egwu ụfọdụ ịsa bụgide ọgafa ọchụ ọfa febulu igbo wee bayalịbanụ anyị ma ndị nwe egwunu malite ndị igbo igbo abayalịo ụfọdụ na-azọzi eze egwu mana o nwere egwu pati n'igalazianụ nwere ike unu jee chọọ na-ebu unu ga-alụ
tibe egwu Ezalusi Igbo niile nu obele nwa chi gozila gozi nwonye Nnamdi obi ya ngịga ụwa na-ekwu maka ya nu kedu isi onye a na-ekwuzi maka ifan His Excellency Chief Priest Dr. Nnamdi Nwagwe obele nwa gaba n'iru nu ifilu n'ụwa fụrụ anya nu maka na ejiri ugegbe kili mgbaka gba n'aka nụ na ọ bụrụ okwetu onye ra na-edene n'ụwa nke anụ mana ife onye na-eme ya ka ọnụ na-ekwu maka ya na nne na nna m ụlọ obele nwanụ wee zubezi obele nwanụ obele nwa wee tonitenu wee chọba galagienu ọ chọlụ n'olucho n'Igbo nu na o nwetara ya ọmana ife ọ na-achọ dịzi anụkwu nu Chukwu wee gbobele nwanụ Nnamdi Nwagwe nu obele nwa bịa bụla ọfọ yi n'ụwa donu ofu ego ji ebi elu anụ kedizi vanekwunu ayaya na nandonu aka bụ ofu ayaya ya bụ Nnamdi Nwagwe Ezalusi Igbo niile nu onye chabiala ụwa n'ojinu nwoke mali maka nwaanyị nu ezi oyi Chijioke onye adaninu obele nwa gaba n'iru nu enekwa n'anya n'azụ nu onye chabiala ụwa n'ojinu igwe ayaya na nando Ezalusi Igbo niile Ezalusi Igbo niile ogudugudu alụsị Igbo niile n'ọmabigo ayaya odogwu onye ọma gaba n'iru nke ilu n'ụwa fụli anya n'onenu ọnụ na-egwu nje n'ebe ọ bụrụzetu esichezinu ọ bụrụ ọbụgo osadebe maka na nke gụnwa na-ekwuzi maka ya ayaya igwe ayaya na nando ayaya na ndo Ezalusi Igbo niile ewele
n'ọfọ ka ijide jawani maka na onye na-enwere ozifo mene n'ụwa nke anọ ife adịghị ya mana onye si na nke mmadụ bụ ife dịrị ya n'isi ego oge jiburu maka na ya na ndụ ya bụ ozi Igbo ndụ nọ aka na-azọ ndị a na-emegbu emegbu ọzụlụ ụmụ ogbenye ezi alụsị Igbo niile n'obi gobili Chijioke na-ekwu maka ihu ndị nyela aka galila galinu ndị zọrọ ndụ erike ndị anala ifefe n'ikenu deni wechiali azụnụ ndị achụpụla achụpụnụ ịgbochi adalife azụnụ ndị asị na o nwere ifefe ga-eme mesịrị mebe ifenu maka na ya nọ na ndokpufa n'azụ Nnamdi nwe wenu jide gị jidonu enekwa n'anya n'azụ ma ya ege n'ife ọnụ na-ekwu maka na ife ọnụ na-ekwu n'ụwa galila galinu Chukwu kwi n'azụ onenu ụwa n'udo n'ụwa n'afọ akalila akalinu n'esienu Chukwu to nwawuo eze nwanyị igiligi ọgụ nwanyị ọmanụ ezinne mụlụ Nnamdi nwawuenu ezinne bụ ezinne n'ụwa donu ezinne mụlụ ezi nwa mana ezi dị nụtali nwanyị ọmanụ ezinne bigo linu nne mmadụ eze nwanyị n'ezie n'odozi akwanụ lọlọ Cynthia nwawuwe ọjọ ugo nwanyị ọma ijele nwanyị bilinu Chijioke na-ekenu maka na gonolu n'anya efoli anya desienu Mrs. Chioma nwawuwe eletrik nwanyị ọma ezi nwunye Nnamdi bilinu ezi ogelibu ndị ọma ga-abanụ n'iru Lezienu Chief Elunọ ezi nwaoregbunamụ bilinu onowu ayaya bilinu nwachi na-emeli onye ọma na-edi mmanụ oyolima nke izizi na nandonu onowu n'anya ekene Lezienu Chief Chinedu Nwakọnuche igwe ihe ji abụdunu na Nnamdi ebi ya onye ọma na-edi mmanụ igwe ya si m kene ihe n'ụwa donu etu onye si emepe ekwesapụ anụ Lezienu Comrade Amechi ezi nwekwọlụ Secretary aka na-edela anyị akwụkwọ na ya na ndụ former Chief Security Anambra State Anambra East Local Government ndị ọma gabanụ n'iru n'ụwa donu Lezienu Chief Chinedu
n'enu ụwa nụ. Yes sir, nkwa. Nnamdi nwa obele nwarachi gozi gozi ife mmemme ejiga dịka echi maka na echi ya ndego n'igwe n'ụwa ezi nwa nwa onye ọma n'igwe n'ime igwe ya ya na ndụ onye ma na igwe n'ime ege n'egwu eze alụsị Igbo niile Igwe ya ya na ndụ eze alụsị Igbo niile chụọ aja ọ dị ike weli anyị ndị mmụọ n'aka nụ batala oje emezi amosu kasi anya oligolu n'enugwu akpụjebilinu maka na egwu ka mmanya ya na nsogbu bụ nke nna chaziri n'ụwa nke anọ mana onye na-ego isi ya na-egokwa isi mmadụ nọ maka na onye si na mụ bụ Chijioke Nwemeka Nwambanefo bụ ifedịrị ya n'ụwa nke anọ na onye abụghị eji ya na-eseli mmiri maka na aya ya na ndụ ama agbalị ya n'ụwa nke anọ mana mmekwa ka m ga-eme na anyị ga-ayọli n'egwu a ka anyị wee nata n'azụ nkwa Nnamdi nwa obele nwa ka anyị na-ekwu maka anụ anyị odogwu onye ọma na-ede mmanụ Chukwu gozi ya gozi ugochi tụnyeli dị n'isinu ilo nasi na-eme na nkịtị libe olili olili maka inwere ọdịda ọzọ Nnamdi nwa onye ọcha onye ọma na-eso ebilinu ọ sị m kenyeli ụmụnne ya n'ụwa donu Chief Ikem Emenaka Ọchịagha 1 na Nando home and abroad ikwe ya yasimukeleyi Chifu Chukwu Emeka Chukwuba onye ọma bilinu chairman ndị ichie ayaya na Nando Lesienu Honorable Obinna Emenaka Ijela Anambra anyị genekwale Ekwobonu ọrụ
igwe ọbịa mmiri ụmụreri oke bụ onye ọma ebili n'ụwa yi n'esienu chief Donatus Ajamma mmiri enwilo priskenu nwabalị mụ Dr. Igwedo Odogwu Igwedo Koko Kilinsanu ọkwụlọka onye ojii konye ọcha mmanụ ezi oyi Chijioke nwenye atani Dr. Igwedo n'anya ekenenu nwabalị mụ kenu bie Prince and Princess bilinu onye ọma bili n'enu ụwa nụ Prince Paradise Hotel Dr. Igwedo Odogwu nnukwu mmadụ bụ nnukwu alụsị ego ihe nwere ọgwụgwụ ma nchanụ ịdị na nwa wee batazi ego oyibo nụ wee na-eme ụwa iyi dị n'iga ebi ogologo igwe ya yasi mụ kene yi n'ụwa dụnụ na-esienụ Prof Ken Ọfọkansị Ichie Chinyelugo igwe ya yasi mụ kenụnụ ekwunu ka anyị na gbanụ igwe ya na Nando igwe ya na Nando eze alụsị Igbo niile obele nwa bilionelu eme ya dịlụ Desa South Africa ka anyị na-ejenu n'esienu Chief Okechukwu Abosi mmili na-esoro ọra 1 onye ọ dị n'aka na Amụ Ifeke mma na-ebu ego n'Ọlụ n'Imo steeti ngị na-odozi akwụyinu Adakwa Abosi nwanyị ọmanụ Madam God bili South Africa kunu bi ebilu chukwu ya egenu kanje kenesi oyimunu obonye ka nnekunu onyeli mma gbabilinu ijeokwu nọ n'ụlọnụ mana ugbenye anazụ na jenu ezi oyi Chijioke nwenye atanibi ya mmadụ keja mala obodo ya n'uo onye nji malụ ukenu kedu onye na-ekwuzi nnu Chief Tony Onyekachukwu Okeke Obi Ofuke seye ihe Asabijonu onyele mmagba of Igbo land niile ife mmekwa n'Obi Ofuke maka na ọ bụ na achọzi Obi Ofuke ịmale na mmadụ agwụgonu obi ndị uke niile nụ onye ọma na-ede mmanụ onye ọma gaba n'iru ejise emeka sekwu maka inu kenelu ime odozi akwụghị nwanyị ọma dị ya Lọlọ Teresa Adaeze Okeke eletrik nwanyị ọma nwanyị mali mma bilinu etu onye dị divia na dị Obi Ofuke Osimuke n'igwe nụ His Royal Highness Igwe Charles Agbala Igwe Ọrakwere nke ịtọ Uke igwe na-achị obodo Uke niile Obi Ofuke si Uke n'eyi ezie na obele nwa chi gosiri agosinu Chief Chukwu na nso ekwusi Ogbuefi nwa Osita nke izizi n'Uke ụdala na-adala ọra eze ndị Igbo na China ụnanụ Chief Onyekachukwu obele obesiri ka ndị Uke niile Obi Ofuke si Uke n'ụlọ igwe ya na ifeanyị gbanụzere ike n'ụwa ebubu ka dị n'iru n'oge ọzọ n'anya ịga
nwa Chijioke na-ekele inu igwe ya na Chijioke nwenye atani na-egwu ụlọ gari niile. Assembly na Côte d'Ivoire fa ka anyị na-ekwu maka fa maka na ada achọzi enyi n'ọfịa chọnụ na ụmụ ọlụ nọzi na Côte d'Ivoire na fa bụ ndị agabidu maka na ada yazi isi aka bụliọm na fab isi aka na Côte d'Ivoire anyị nwere ugwu na mba nụ mmadụ kalịla kalịnụ ife anyị nwere n'ọkalịlịnụ anyị nwere ndị ji ego nụ ndị gwụla akwụkwọ n'afụnụ ndị mụ ife kalịla kalịnụ ya ka anyị ji aga n'iru nụ tata na anyị so wee bilinụ Osasi n'unu so bilion ụmụnne m yes sir. National President Isobilinu Chief Pius Okafor Akunebioku 1 na Muifeke President General Olusonal Assembly na Côte d'Ivoire Akunebioku Venture onye mabiko bilinu ọchịchị nọdị anyị mmanụ dị n'anya ikwu n'asụnụ onye machili ijebe nnu n'ezienụ broda John Bosco Igwebike Vice President First Vice President Olusonal Assembly na Côte d'Ivoire onye mmasị obi apụ na mmasị anọ na ụmụaka n'ọlụ ka iseje onye ọma bilinu Chijioke na-ekeneghị ezi nwa Igwebike bilinu n'ezienụ Mr. Obum na-eke ezi nwa si egbule m Ogbuefi Akwasụrụ 1 onye ọ ga-adịle mmanụ ibu nsọ 1 n'ihi ọma Second Vice President Olusonal Assembly
Lezienụ Mr. Afam Chus ọnwụ chekwa Osinaka Isejenu ezi nwa ọnwụ chekwanụ onye ọma biko bilinu General Secretary Olusona Assembly na Cote d'Ivoire aka na-edela anyị akwụkwọ nụ na anyị ikeneli Lezienụ Mr. Raymond Chikwado ezi nwukwu ọma onye Umuduru n'Ụmụ Ogbo na Nkume Iseje Ogbuefi 1 n'Ọlụ Founder aka na-edebela anyị ego nụ Treasurer n'ịdị m mmanụ onye ọma bilinu Chikwado n'anya ekeneyi onye ọma bigo bilio Lezienụ brother Emeka Ọpara in the Lord onye ọma si ejemekuru n'Oguta na-ejemekuru ka isi pụtanụ n'Uguta ka isi PRO Nozas ezimapara bilinu onye nwelinu onwelivenu ndị ọma bigo bilinu ọsasị n'ụnụ dị mmanụ Chijioke na-ekenunu Mr. Chibeze Amadi Sobilinu Amara na-eri akụ onye mmasị ezi Sundụgba Chief Provost Nozas ezi nwa Amadi bilinu onye ọma n'isokwa bilinu ndị ọma bilinu egwu anyị ga dị n'irunu ngwa ka anyị weli na-ebunuo na anyị na-abịa ngwa ndị ọma n'ụlọ dị mmanụ ngwa ka anyị jenu ka anyị biya kedizi ndị anyị na-ekwunu ọzasị n'ụnụ ga-adị ọzasị n'ụnụ ga-adị ọzasị n'ụnụ ga-adị Mr. Arinze ọzasị n'ụnụ ga-adị ezi nwa udokwu ọzasị n'ụnụ ga-adị afọ nwa Chetanna ọzasị n'ụnụ ga-adị onye ọmasị amụ ifeke Abida Arizona Assistant Provost onye ọma gaba onye amụ ifeke anyị kenere ọzasị n'ụnụ ga-adị ọzasị n'ụnụ ga-adị onenu ọzasị n'ụnụ ga-adị ọzasị n'ụnụ ga-adị ọzasị n'ụnụ ga-adị
bilinu onye ọma si ata wee bi ụwa nọ Owo Stepas Assistant Provost Nozas ezi nwosuji onye ọma bigo bilinu Chijioke n'oge n'unu Mr. Nwanaka Chinedu Pascal, the son of the Oye Kingdom, Nizombe Nuguta, Chief Welfare Officer, Noluzona Assembly, na Côte d'Ivoire. Nwanaka biko bilinu, onye ọma Chinedu, Pascal Nisobili, Oyimuo. Nezenu Mr. Emmanuel Jidofo Okoroji. Eze Kweche 1 n'Abidjan. Nwanyama Ifeke bilinu. Ezi Nwokoroji bilinu. Ozas National Testa Onyoma bilinu. Desienu Mr. Callistus Osuji Khalifa Nataki Iseje Project Committee Chairman Khalifa bilinu. Cletus Nwosuji bili Onyoma bigo gaba n'irunu. Ife mekwanunu n'ụwanụ dịnụnụ gari ga-echi echi enwere ọgwụgwọ n'enu ụwa n'udo. Anyị na-ekpele gaba n'iru. N'ezienụ Mr. Charles C. Dike Igbo na Site Femo onye ọmasị ụmụọzụ Executive Member Igbo bilinu onye ọma dị mmanụ Chasi Nwadike bilio Mr. Smart Chiazie Akanchawa onye ọma gabanu n'iru Ogbuefi Nozas Founder onye ọma si ụbụrụ ekwe onye ọma gabanu n'iru nu Mr. Chika ezi nwa bujulemu Director Chika Siglink Compass Limited Ozas Man of the Year 2017 onye ọmasị ụmụndụgba ọ ga-adịlụ mmanụ Chika onye ọma bilinu Anyero Zolo Idonu onye ọma bigo bilinu Man of the Year gaba n'irunu. Desienu Mr. Remigius Ndukaku ezi nwa ụzọ ukwu Dim na Nume Isu Dim onye ọma n'isobilinu Nume Isu gị isejenu onye ọma n'isobilinu MD Reynolds Peace Author Holder Osas Port of Blessing 2017 ndị ọma ga-abanụ n'irunu nkụnụ lụrụ n'ụwa ka anyị na-ekwunu ibe onye mere ka eji lotezi ya
n'ụwa donu ngwa ka anyị jenu na anyị na-abịa nkwa ọzọ si n'ụnụ ga-adị nụ ọzọ si n'ụnụ ga-adị unu ga-aga n'iru nụ unu ga-adị ga-echi nụ ife mmemme unu nụ ọzọ si n'ụnụ ga-adị ife ọma ga-adị n'iru onye nụ ọzọ si n'ụnụ ga-adị godife akụnụ bizi ebi nụ ọlụsọ n'ala asembili nụ ndị ọma bigo gaba n'iru nụ ọzọ si n'ụnụ ga-adị ọzọ si n'ụnụ ga-adị ọzọ si n'ụnụ ga-adị nụ ọzọ si n'ụnụ ga-adị na-ebe akwa na-atụ aka na ọ bụ na nne ya nọrọ ya na nne ya nọ n'ebe afọ nọ maka na Zonal Assembly na Cote d'Ivoire na pakeji mmalụ ọlụ na Cote d'Ivoire niile maka na anyị masị nwa ga-eje mba wee lifo ninu mana nwata gwa nne ebe ọ na-eje nne ya gwa ya ife ọ ga-ekwu ma olu ebe afọ maka na okwu ba n'ego nwa ogbenye sịrị ọnụ ha mana ọ na-abụ nwa eze tiji ọdụ oweli nke nna ya wee kwụọ ụgwọ nụ maka na ude nwa agụ na ya na ude nwa ọgaranya bụ ofu na-etu ọlụ Zonal dịzi na Nigeria na afọ mgbọlọgwụ etu a ka ọ dị na Cote d'Ivoire ya ka bajibụlọ kasakasị nkwa amala Nezianụ Mr. Jude egwu ọhịa Vice National Tester 2017 onye ọma si atawebi ụwa anyị kenele Mr. Christopher Udogwu Sobilinu CEO Ifi Christ mee ka ọ dị mma one na mụ ifeke memba anyị ka ọ bụkwanụ
Desienu Elder Nicholas Ezinwude onye ọmasị su oboronu memba n'isobili ndị ọma gabanụ n'irunu osasi n'ụlọ dị usonu Desienu Honorable Enyohasi Henry Uchechukwu Integrity Stitch Records Naba Member Uchechukwu Bilinu Heri onye ọma gaba n'iru ndị ọma bilinenu ụwa Mr. D.O.D. Stein Ezinwa Agbakola Ochimilatata Ezinwa si ụbụrụ ekwe n'ọlụ ka iseje Mr. Romanus Egemole Bilinu Ezinwa Egemole onye ọmabigo Bilinu Ezinwa Honorable onye ọmasị Ihiọma nwa Honorable Bilinu nwanye Ihiọma Bilinu n'ọlụka iseje n'ụwa yi Mr. Chimezie Agbakola Great Mexico onye ọmasị ụbụrụ ekwe Mr. Vitus Okoli Sobilinu Mr. Vitus Okoli Ogbuefi Ugonabo n'Ihitenansa Ekene dị n'ụnụnụ ụmụ ọlụnụnụ Sobili Oluzonalunu Assembly Kunu na Chinu Cote d'Ivoire Kunu bisi ebi n'ụwa donu anyị gbakọta anya yolia na-egwunu nkwa Mr. Kingsley Chidubem Udeze Ofunwa n'Umutanze onye Umutanze Sobilinu ọlụka isejenu ndị ọma bilizenu Mr. Amonye Chus Ugonna Ezinwa onye Bilinu ndị ọma gabanụ n'iru onye amụ ife kebi ya former vice national tester anyị kenele Mr. Mmadabuchukwu Ude Nwachimeleze 1 na dim ọfọkwara n'isi ogboro onye ọmasị dim ọfọkwara n'isi ogboro n'ọlụ ebe abụghị isi pụta onye ọma na-ebi usonu Mr. Tochukwu anọchiri Ugomba nke ndị Isu Ugomba ndị Isu Bilinu na Cote d'Ivoire niile nu Kinachinu Ugomba na-ebu sonu Mr. Chinonyerem Chiazie
Chiazie, Managing Director, Blessed Nonyesko, West Africa. Onye ọmasị ugboro ekwe n'ọlụ n'Imo ka iseje. Mr. Kingsley Ndubisi ezi nwa ji egwu. Obelugo n'ịdị ụsọnụ, Oberugo bilinu, Chijioke na-ekeneyi ndị ọma bi ya. N'ụmụ Chioke n'ụmụ Wala ebe a gị si pụtanụ. Dezienu Mr. Magnus Udokwu Okpuefi Akụnne ya 1 na Mụifeke. Akụnna ya bilinu nwanye Mụifeke bilinu egwu nuka anyị wechiala sunu. Mr. Mosu Keke bilinu Abdullo 1 n'ihi ọma. Danga na bịa onye ọma na ịdị mmanụ ezi nwoke ka ebilinu oyimu. Ọlụso n'ala sebili faganyị n'egwu maka fanụ fagalila kalinu egwu na-enwere ọgwụgwụ Chijioke na-egwu maka fanenu ụwanụ. Ọlụso na-akabakasị akasị ngwa ka anyị wole na-ebunu oge ọzọ na anyị ga-abịanụ anyị jenu ka ịma ife anyị gbanụ seriga. Ọlụso na bilinu osasi n'ụlọ so bilinu ka ịmanụ nkwa osasi na anyị ga-adị n'ụlọ ga-adị ka echinu echi ọdagwagwụnụ nkụnụlụ ka anyị na-ekwunu osasi gaba n'iru ekene dịrị onye isi anyị chila anyị idebenu Chifu Pius Okafọ Akwụnobi Okwu onye Mụifeke bịa President General Bili Akwụnobi Okwu ndị ọma gaba n'iru osasi na anyị ga-adị. Osasi na ụnụ ga-adị n'ọnụ osasi na ụnụ ga-adị. Osasi na anyị ga-adị. Osasi na ụnụ ga-adị. Ọlụzonala asembili n'afọ ka anyị na-ekwu maka fanụ anyị abịago n'ọzọ. Ndị kwu anyị na-azụnụ fa ka anyị na-ekwu maka fanụ mmadụ eriga n'ụwa donu. Maka na onye kwu n'ụzọ wee na-agba egwu ọmanụ na o nwere ife na-etili egwu n'ime ọfịa. Mana aka na-eme azụ mgbakwụlụkwụ na nwanne ya ha jere ohi ọ na-eji ụkwụ agbawa ụzọ nọ. Mana onye nna ya na-ebu isi enyi na-ebu isi enyi na ndị kwu anyị na-azụ na fa ka anyị na-ekwu maka fa.
Owele Rogers Okolocha, Executive Governor Imo State, na ya si anyị gaba na ya kwụ anyị n'azụ. Maka na ụlọ ka na-esi amali mma wepụba ilonu. Lezienụ Chief Hope Uzodimma, ọnwa na-etiri ọra 1 n'ọmụma, Ebu Senator Olu Senatorial Zone. His Royal Highness Bilinu Eze Dr. Isi Okeke Ezudo Second Namuifeke, Deputy Chairman Imo State Ndị Eze in Council, Traditional Rulers, Chairman Olusona Ndị Eze, Ọchịlọzụọ ezigbo oyima. Jifagbo sọsọ ndụ nwoye n'isobili Nwaji na-emelụ 1 na Manuke n'Ọka ka isejie. Angus Ọsọndụ nwoye ndị ọma bilinu. N'ezie n'ezi nwanne m ụzọ bilinu Chief Michael Chukwuemeka Onwuchelu, akụ enwebe 1 n'Ọgbaru, nwanne mmadụ abụrọghị ya. Akụ enwebe bilinu Chukwuemeka gaba n'irunu, ezi nwa Onwuchelu nwanyị idegebi ya Ọgbaru gị isejenu. Onye ọma akụ wee nwebe ndị ọma bilinu. Chief Timothy Ikeduo, CEO Timtesco Oke Mmili 1 na Nọfịja. Oke mmili na-ebu ogwe bilinu Ọfịja gị isejenu. Ndị ọma kwanye n'azụnụ, unu kwanye n'azụ na mmadụ ka anyị ji galịsịa. Chief Ifeanyi Anthony Onwuchelu, akụnni ya bili onye Ọgbaru dị ya, ideke gị isejenu, ọdebe gị isi pụtanụ, onye amịbeze nụ, nwanne m ndị ọma bili n'udo. Chief Ifeanyi Igbo bilinu. Chief Ifeanyi Igbo, akụ enwebe 1 n'arọ ndị izu ọgụ. Ezi nwa Igbo bili, onye nwere ife adaghala isi gwọbala ike ajụnụ. Akụ enwebe arọ ndị izu ọgụ ka isejenu, onye ọma bili onye n'ụwa nkwa amala. Mr. Osadebe m nwanyị ọchụ onwude 1 ndị ọzọ si ji bilie ndị ọzọ si ji bilie Mr. Nyekwe n'ọnwụrụ ndị ọzọ si ji bilie nwa polisi bụ odogbunu ndị ọzọ si ji bilie degbunu so bili n'elu ndị ọzọ si ji bilie senior driver Young Shagro Motors ndị ọzọ si ji bilie ndị ọzọ si na-eke nnụnụ ndị ọzọ si ji bilie ọrụ ụzọ n'aka anyị na-ebu ndị ọzọ si ji bilie maka na ụlọ gaba ji bilie n'elu ndị ọzọ si ji bilie ndị ọma bili n'udo ndị ọzọ si ji bilie ndị ọzọ si ji bili ndị ọzọ si ji bilie
ọ dị ebube